okorobịa a na-akpọ Nwaka enweghị ike ịkọwa ihe mere o jiri lụba otu nwaanyị a na-akpọ Ọnụma afọ abụọ nwunye ya mbụ nwụsịrị. Ihe ọ matara na oge o nisiri nwunye ya na ọ dara nnukwute ahụ ụfụ. Ahụ ụfụ ahụ kpụgharịrị ya gaa ebe niile dị iche iche. Mana ọ bụ nwaanyị ahụ a na-akpọ Ọnụma nke bụ ezigbo ọyị nwunye ya nke nọ n'ụlọ ọgwụ nekọta ya anya, na-elekọtakwa nwa ya nwaanyị nwunye ya mụtara ya aha ya bụ Nnedịmma anya. Mgbe e mechara oge ọ dịrị mma, o wee nụọ Ọnụma ka o wee kenee ya maka anya o lekọtara ya na Nnedịmma. Mana ozugbo ọ nụbatara Ọnụma n'ime ụlọ ya, Ọnụma wee gbanwee. Ọ gbanwere ịbụ ezigbo nwaanyị wee bụrụ nwaanyị ntanta na nwaanyị obi ọjọọ. Oge otu afọ gachara, Ọnụma wee mụtara Nwaka agadaga otu okorobịa. Mana nke a emeghị ka Ọnụma gbanwee bụrụ onye dị mma, kama e mere ya ọ dịwago njọ. O kpobigara Nnedịmma asị oke. Ọ naghị adị ya obi mma ma ọ fụ Nnedịmma ebe ọ na-amụ amụ karịa mgbe ọbụla Nnedịmma na nna ya nọ na-enwere obi aṅụrị. Oge ọbụla ka ọ na-akpọ obere nwatakịrị a amoosu. Mgbe ahụ Nnedịmma ka dị naanị afọ 6 wee bụrụ nwatakịrị anaghị enwe ọṅụ mgbe niile. Ọnụma sitere n'iti Nnedịmma oke ihe malitekwa na-ebube ya ọnụ. Mana Nwaka bụ nna ya akwadoghị ya. Ọ baara Ọnụma oke mba, nye ya iwu sị ya na ọ bụrụkwa na o mesie Nnedịmma ike ọzọ, na ọ ga-edulaga ebe nna ya. Mgbe Nwaka gwachara Ọnụma ihe a, naanị ya bụ ihe ọzọ o chetara. O wee daa na nnukwu ọrịa ọzọ nke karịrị njọ na nke mbụ ọ dara na mbụ. Ọnụma ekwesịghị ebuje di ya n'ụlọ ọgwụ ka e wee gwọọ ya, kama ọ hapụrụ ya n'otu ọnụ ụlọ na-enye mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị iche iche. Mana nke a emeghị ka Nwaka dị mma, kama ọ dị ndụ na-ere ure. O wee ruo otu ụbọchị, Nnedịmma wee si n'ụlọ akwụkwọ lọta, mana ọ lọtaghị n'oge. Nwunye di nne ya bụ Ọnụma wee nọdụ n'ọnụ ụzọ na-eche ka o wee bata. Oge ọ batara, ọ kpọdoro ya n'efe onu ya wee bido na-akpọrịba ya akwụna, na nwatakịrị a ebu ka i bidoro na-eso ụmụ nwoke na-eje n'ụlọ dị iche iche. Ọnụma kparịrị Nnedịmma wee busa ya asọ mmiri. Mgbe ahụ ka o lere anya n'iru Nnedịmma wee fụ na egburu ya ntụ n'iru. O wee jụba ya ihe bụ ntụ egburu ya n'iru dịka akara nke obe. "Oo, isonyekwuone ndị otu nzuzo o." Ọnụma wee gbajọọ Nnedịmma. Nne m, ụbọchị taa bụ Ash Wednesday na Lent. Mgbe a gbasara akwụkwọ ka anyị gara n'ụlọ ụka, fada anyị wee gbuo anyị ntụ n'iru. Ọ bụ etu a ka nne si akpọga m mgbe ọ dị Nnedịmma ekwuchaghị ihe ọ kpụ n'ọnụ tupu Ọnụma enye ya ọnụ ụra na-abụ dị ọkụ. Ọnụ ụra na-eme ka ụmụazị gbaa okirikiri n'ala wee daa. Ọ bụ otu a ka o mere Nnedịmma. Nke mere na akwa Nnedịmma bere mere ka nna ya nọ n'akwa ọrịa na-agbakeri ala na-achọ ụzọ ọ ga-esi bini wee si n'akwa ọrịa ya dapụ. Nnedịmma kwesịrị ịsụ akwa nsị nwa ọfụọ na mgbede ahụ, mana ọ lọtaghị n'oge. Ọnụma nyere ya iwu ka ọ sachapụ nzu ahụ ụkọchukwu gburu ya n'iru, gwa ya ka o were nsị ahụ nke dị n'akwa nwa tee ya n'iru ya etu ahụ ụkọchukwu siri gbu ya ntụ n'iru. Nnedịmma anabara ụra na-erighị nri buru nsị ahụ n'iru. O bere akwa abalị niile. N'ụtụtụ, Ọnụma pụrụ n'ụlọ kuru nwa ya wee pụọ.
na-enyeghị nne dị mma nri ụtụtụ, o nyeghịkwu di ya nke ahụ adịghị n'ihi àgwà ọ kpara n'abalị mgbe ọ na-eti nne dị mma ihe. Ma mgbe ọnụma na-apụ n'ụlọ, o wepụtara nne dị mma nri ọna ka o wee sie. Ọ gwara ya ka ọ ga-esi sie, nyekwa ya iwu ka ọ ghara iri otu n'ime ya mgbe o sisịrị ya. Ọ gwara ya ka o debere ya n'ite nwere mkpuchi kpuchisie ya ike. Nne dị mma wee mee ka nwunye dị nne siri kwu, mana agụụ na-agụbiga ya oke. Ọ tagidego akị kamgbe ụtụtụ ruo na mgbede. Akị ahụ enweghịzi ihe ọ na-eme ya n'afọ kama ọ na-ata ya afọ. Nke ọzọ bụ na nna ya dina n'àkwà ọrịa kwesịrị iri nri. Ruo na mgbede ọnụma alọtabeghị. Nne dị mma wee jiri anya agụụ nakpuru n'usekwu wee weta otu mkpụrụ ọna wee rie. O wetakwara ụfọdụ wee nye nna ya ka o wee rie. O teghị aka o richara ọna ahụ, ọnụma wee bata, kuru nwa ya bata ebe onye ọbụla amaghị ebe o jere. Ọ gaghị ebe ọbụla, ọ bara n'ime isekwu wee nene ọna ahụ mara na o nwere nke pụrụ n'ime. Mgbe ọ chọpụtara na o nwere ịtọ na-efu n'ime, ọ dọdoro nne dị mma aka na ntị ka ọ dọbie ya ntị wee jụba ya ihe mere ọna ya. Nne dị mma rịọrọ ya ka ọ hapụ ya na ntị ya na-acha ya ọkụ. Mana kama ọnụma ga-eme otu a, o were ọkpa gbaa nne dị mma gbanie ya elu. Nne dị mma wee daa wee kụọ isi ya n'ọkwa eji asụ nri. Isi nne dị mma wee buo zaa dịka o nwere isi abụọ. Ọnụma emechabeghị. Ọ gara ebe nne dị mma nọ n'ala na-agba tịkịtịkị wee were mbọ ya dịka agụba wee dọkasịchaa nne dị mma arụ. Onye ọbụla fụrụ nne dị mma ụbọchị ahụ ga-eche na ọ bụ agụ mbụ maọbụ nkịta ara takarịchara ya. Akwa niile nne dị mma na-ebe na biko niile ọ na-ayọ ya adịghị ya ka ihe. N'abalị ahụ, ọnụma mekwara nke ka nke. O mepere ọnụ ụzọ wee kwapụ nne dị mma n'ime nderi anyasị wee sị ya gaba gaa chọba nne ka nne malite nyewe ya nri. Nne dị mma wee nọdụ n'etiti abalị dina n'akụkụ ọhịa sọọsọ ya. Akụkụ ọhịa ahụ bụ ụzọ esi eje nnukwu ahịa obodo ha na-akpọ ahịa Eke na Oye. Ahịa na-abụọ a dịkọtara ọnụ. Nne dị mma na-achọ ka ụra buru ya, mana ụfụ niile na-afụ ya n'ahụ na ọkụ na-acha ya n'ahụ na mbọ nwunye dị nne yikasịrị ya n'ahụ, o kweghị ya arahụ ụra. Ọ chọkwara ka o bee akwa mana ụjọ na-atụ ya n'abalị na ụmụ anụmanụ ga-adọkasị ya n'ọhịa. Ewepụ nke a, o nwekwara ihe ọzọ na-eme ka ụra ghara ịtụ nne dị mma n'ọhịa ahụ, na-eme ka obi na-eti ya kpum. Ọ bụ maka ụkwụ na-aga n'ọhịa ahụ na okwu a na-ekwu mana ọ dịghị nke a na-afụ. Nne dị mma anaghị afụ ndị na-ekwu okwu a maọbụ ụkwụ na-aga ije ahụ. O kwuru n'obi ya sị na ya amaghị na ndị mmadụ na-ejikwa abalị eje ahịa na-aga ije n'ọchịchịrị. Nkata niile ndị ahụ anaghị afụ anya na-akpa bụ maka ahịa ha na-ere, nzukọ ha na-eme na ndị ofu batara banyere ha n'ebe ha bi. O nwere oge o ruru, ụjọ adịzighị atụ nne dị mma, kama ọ nọdụrụ ala ka ọ mara na ọ ga-afụ ndị na-akpa nkata ahụ, mana ọ bụ sọọsọ olu ha ka ọ na-anụ na nzọọkpa ha. Nwantịntị mgbe inye aka nne dị mma wee binie n'ike n'ọkpa ya. Mgbe ọ nụrụ otu nwaanyị ka ọ jụrụ ọtụtụ ụmụ nwaanyị ndị ọzọ na-abịa sị ha, "Ị fụrụ nne dị mma?" O buru n'ahịa gaa. Nne dị mma, nke a bụ nne m." Anya nne dị mma gbakere. O binie gaa ije n'ọhịa ahụ gakwuru n'etiti iro ka ọ fụ ndị na-ekwu ihe ahụ na ndị nwe nzọọkpa niile ahụ, mana na ngwa ngwa o nweghịzi ihe ọ nụrụ.
ebe niile wee daa uwi, onwezi onu ọ na-anụ. Obi wee gbawa Nnedịmma. N'etiti ire ahụ, o wee malite gụba egwu. Ọ na-agụ egwu na-akpọku ndị ahụ na-ekwu okwu na ndị ahụ na-azọ nzọ ọkpa. Igbudo eke igbudo oye, ụnụ afụtalụ nne mụrụ m, ọnwụ na-egbu ọrịa na-achị nne mụrụ m, ọnwụ na-egbu ọrịa na-achị nwunye dị nne m, ọnwụ na-egbu ọrịa na-achị nyelu m na m sie, ọnwụ na-egbu ọrịa na-achị nsichagolo otu rie, ọnwụ na-egbu ọrịa na-achị ọnata tisịa m sị m ga-achọba nne m, ọnwụ na-egbu ọrịa na-achị nne mụrụ m. Unu afụrụ nne mụrụ m, ọnwụ na-egbu ọrịa na-achị nne mụrụ m, nwunye dị nne m nyeru m na nsie, nsisi agụla otu lie, otigbucha m sị m ga-achọba nne m, ọnwụ na-egbu ọrịa na-achị nne mụrụ m. Unu afụrụ nne mụrụ m, ọnwụ na-egbu ọrịa na-achị. Mgbe ọ matara na ha bụ ndị mmụọ, o bido na-akpọ ha n'egwu na-ayọ ha na ha afụrụ nne mụrụ ya. Ọ kọrọ ha ka o siri si ọna nwunye dị nne nyerie, wee were otu mkpụrụ ọna ahụ rie n'ihi na agụụ na-agụ ya, nyekwa nna ya nke ahụ adịghọ. Nwunye nna ya wee mee ihe ndị a niile dị ya n'arụ, wee chụpụ ya n'ime owuwe anyasị, si ya gaa chọba nne ya. Ihe a bụ akwa ndị mmụọ. Akụkọ a wutere ndị mmụọ nke ọma. Akụkọ a wutere ndị mmụọ nke ukwuu. Olu akwa ha wee daa n'ọhịa niile n'abalị ahụ, daa n'ala mmụọ niile gburugburu. Ha niile wee pụta ebe niile ha zoro, wee mee ka afụ ha anya. Ha niile mere ka Nnedịmma wee fụ ha site n'isi ruo n'ọdụdụ dịka ha dị. Nnedịmma chọpụtara na e nwere ụmụ nwoke nọ n'ime ha, mana ụmụ nwoke ahụ ha bụ ọkpọrị, na-enyere ụmụ nwaanyị aka na-akwaje ihe ha bu aje ahịa n'ahịa ahụ. Ụmụ nwaanyị na-akpa nkata na-esonye ha n'azụ. Nnedịmma chọpụtakwara na ụmụ nwaanyị ndị ahụ bụ ụmụ nwaanyị dị iche iche. Ụfọdụ akaghị nka, ụfọdụ bụ ụmụ agbọghọ, ụfọdụ bụ korikori ụmụ agbọghọ, ụfọdụ bụkwa na ụmụ agbọghọ etiti. Otu n'ime ndị mmụọ ahụ bịakwutere Nnedịmma, were ihe na-ekpo ekpo o si n'ụkpa ahịa wefụta wee tee ya n'etiti isi. Ọ dị ka ihe ahụ ka nwaanyị ahụ na-ere n'ahịa. Ozugbo ahụ o terie ya, ihe ahụ fụrụ afụ n'elu ihu isi Nnedịmma wee na-agbazee. Ofu onye mmụọ pụtakwara nye ya mmiri ka ọ ṅụọ. Onye nke ọzọ wetakwara akara si ya taa, ṅụọ mmiri ka o wee nweta ike. Ha gwara ya na mgbe ha na-apụta ahịa na ha fụrụ nne ka ọ nọ n'ụlọ, na ọ gaghị abịa ahịa nke taa, mana ha gbara ya ume gwa ya ka ọ nọdụ n'ebe ọ nọ na-agụsi egwu ike, na o nwego ndị otu ha buru ha ụzọ gaba ahịa. Ha gwara ha na ndị otu ha ahụ nwekwara ike ibu ha ụzọ lọtaba ahịa, na mgbe ha na-alọta na ha nwere ike ịnụ olu ya, na ha ga-ala wee kọọrọ nne, nke ga-eme ka nne wee pụta chọọ ya. Nnedịmma mere ka ha siri gwa ya, wee nọdụ n'etiti iro wee na-agụ egwu ahụ, na-agụsie ike, na-agụ ya n'obi mgbawa. Akụkọ a maka arụ ọnụma nwere akụkọ a maka arụ ọnụma mere wee gbasaa n'ala mmadụ na ala mmụọ, wee banye na ntị Nnedịmma. O wee wute nne Nnedịmma n'ala ndị mmụọ. Ndị nne ibe nọ n'ala ndị mmụọ sokwara ya nọdụ na mwute. Ha bịara kasibe ya obi, wee were ikike mmụọ ha nye ya, si anya ya were ihe gaba n'ala mmadụ ma ọ bụrụ na ha chọrọ. Wee si ya were ihe gaba n'ala mmadụ, na ọ ga-enyere ya aka ịnụ ọgụ n'oge ọgụ. Nne Nnedịmma malitere kwado, yiri uwe ọcha dịka onye na-anaba ụra. Ọ narakwara ndị mmụọ ndị ọzọ akụkụ ahụ ụfọdụ nke adịghị n'ahụ ya dịka anya, aka, ụkwụ, eze, wee zuo ezuo dịka mmadụ si adị. Ihe o jiri mee nke a bụ na ọ ma na a ga-afụ ya n'oge chi ofufo. Mgbe ahụ ka Nnedịmma ike agwụna ya ebe ọ na-agụ egwu. Ọ gharịpụgokwa n'okwukwe. Ọ sizi n'obi ya na nne ya ama mbịazi.
N'ime ike ọgwụgwụ ahụ, ọ maghị mgbe ụra jiri buru ya. Nwayọọ nwayọọ ka obere onu kpọrọ, "Nne nne, nne nne o." Nne dị mma wee chọpụta onu ahụ. Ọ bụ naanị nne ya nwere ike ịkpọ ya ụdị afọ ahụ, mana o che na ọ nọ na nrọ. Ma dịka ọ na-eche ihe dị otu a, nwa obere aka jụrụ oyi wee metụ ya aka wee kulite. Mgbe o mepere anya, ọ bụ nne. Onye gwara gị na ndị mmụọ adịghị ebe akwa? Ha na-ebe. Mama nne dị mma bere akwa mgbe ọ fụrụ ka ahụ nwa ya dị. Mgbe ọ chọpụtara na nwa ya bụzi onye tara ahụ dịka onye bu ọnụ. Nne! Mgbe ha nọ na-aga, nne dị mma gwara nne dị mma. Mgbe ha nọ na-aga, nne dị mma malitere kọwara nne ihe niile nwunye dị nne na-eme, na afụfụ niile ọ fụrụ n'aka ya kemgbe ọ hapụrụ ha nwụọ. Ọ na-akọrọ ya ihe ndị a na-ebekwa nnukwu akwa. Ma nne dị mma gwara ya, ya duru ya lawa n'ụlọ. Ọ gwakwara ya na mgbe o ruru n'ụzọ, ya kụwa aka. Mgbe ọ kụrụ aka, ya kpọrịba nwunye dị nne. Ya kpọrie ya nnukwu mkpọrị ka o wee pụta itinye ihe. Mgbe ha ruru n'ụlọ, nne dị mma ji ọkpa gbasie ụzọ ike dịka onye ohi si agba n'ụzọ. Ọkpa ahụ ọ gbara n'ụzọ dara ụda nke ukwuu. Ọnụma wee tie mkpu site n'ime ụlọ, "Onye bụ nkịta ara ahụ nke na-achọ ịgbatụrụ m ụzọ?" Nne dị mma wee malite ịkpọrọ ya, "Nwaanyị amoosu, nwaanyị Jezibel, nwaanyị idiot, meghee ụzọ, ọ nne dị mma." Unu ma ekwenyeghị ihe ntị ya nụrụ. O tọhapụrụ nwa ya n'ala n'ike, gbara ọsọ ka o mepee ụzọ. O kwuru n'obi ya na ọ ga-afọ nne dị mma ka onugbu ma o nwete. O gbọpụtara outside ka o tọdo nne dị mma n'olu. Mana hụla nne dị mma nọpụrụ n'akụkụ. Ọ bụzi nne ka ọnụma fụrụ n'iru n'iru. Mgbe ahụ nne dị mma eweligo aka ya n'iwe. Ozugbo ahụ o ji aka ya tọdo ọnụma n'akpịrị, dọnie ya enu, wee maa anya ibe ọra na-abụ n'iru, wee tụda ya n'ala. Ozugbo ọnụma dara n'ala, o ji isi ewu wee daa n'ala. Mgbe ọ dara, o nweghị ihe dara ụda ka ihe nkụwa. N'eziokwu, ihe ahụ bụ ihe nkụwa memere nkụwa. O wee bụrụ na otu karama si n'isi ọnụma wee dapụ n'ime ịchafụ isi ya. O wee nwee ihe dịka nwoke dịka ahụhụ si n'ime karama ahụ wee rịpụta, wee gbara ọsọ febaa n'ime ụlọ ebe nna dị mma bụ Nwaka na-aya ahụ. Ozugbo ahụhụ ahụ febara, Nwaka bụ nna nne dị mma wee si n'ime ụmụ ahụ pụta. Ọrịa na-arịa wee si n'ahụ ya pụọ. Oge ọ fụrụ nwunye ya nwụrụ anwụ, o wee dị ya ka ọ nọ na nrọ. Ọnụma bụ nwunye ya ejiri mmụọ kechie na karama na-ebugharị ya n'isi oge niile. Ya mere na ọ matabeghị onwe ya kamgbe ahụ. Ọ mataghị ebe ọ nọ. Mana e nwere ihe ọzọ mere. Ọnụma na-ama jijiji n'ala ka onye ihe mkpatụ na-eme. Ihu ọnụma adịgo ka iru ndị mmụọ. Mana iru nne dị mma adịghịzi ka iru ndị mmụọ. Iru ya agbanweela, dịkwa ka ọ dị na mbụ, dịka onye anwụbeghị anwụ, maa mma etu ọ dị na mbụ tupu ọ nwụọ. Oge Nwaka hụrụ nwunye ya na nne dị mma, ha niile wee makụọ, wee malite ibe akwa ọṅụ tupu ha abanye n'ime ụlọ. Rukwe taa, o nweghị onye ga-akọwa ihe mere. Kedu ka nwaanyị nwụrụ anwụ enigoro ga-eji lọghachi azụ ya na ezinụlọ ya ebirikwa? Mana nke a bụ akụkọ ifo akọrọ akọ, nke a na-akọ site n'ọgbọ ruo n'ọgbọ. Ntụ a ka esiri kọọ ya. Mana e nwere ndị nwere ọgụgụ isi, ndị nyere ụsa nye akụkọ a. Ha si na ekpesara ọnụma n'aka ndị mmụọ
Ha sị na ekpesara ọnụma n'aka eze ndị mmụọ asaa, e wee maa ya ikpe n'ala ndị mmụọ mgbe ọ ka nọrịị ndụ n'ala ndị dị ndụ. Ihe ejiri mee etu a bụ na ọ kparịrị mmụọ onye nwụrụ anwụ. O jiri ndị nwụrụ anwụ wee gwuo egwu. E wee gbanwee mmụọ ya were nye nwa mmụọ. Ozugbo ahụ nne Nnedịmma mara ya ụra, ndụ wee si n'ime ọnụma wee pụọ wee banye n'ime nne Nnedịmma. Mmụọ wee si n'ime Nnedịmma wee pụọ wee banye n'ime ọnụma. Nke a bụ ihe asị mere. Ndị obodo gbakọrọ wee buru ọnụma wee tụnye n'ajọ ọhịa. Ndị obodo gbakọrọ wee buru ọnụma wee tụnye n'ajọ ọhịa ebe ọ ga-adịrị ya mfe ịgaba ije n'ala ndị mmụọ ka o wee ganara ntaramahụhụ ebighị ebi. Kedu ihe anyị na-amụta n'akụkọ a? Anyị na-amụta na o nweghị otu mkpụrụ uru dị n'ịgba ajọ mmadụ, mana e nwere uru n'inwe obiọma. Anyị na-amụtakwa na otu ọbụla iwe siri sọọ ya wee anyị, ka anyị ghara ịkpọrị ndị mmụọ, ka anyị ghara ịkpọrị ndị nwụrụ anwụ. Anyị na-amụtakwa ka anyị mesoo ụmụ mmadụ omume ọma, karịchaa ụmụ ndị na-enweghị nne na-enweghị nna. Anyị mụtakwara ọzọ na ọgwụ ada anọ ebighị ebi. O nweghị uru ọgwụ bara. Otu ụbọchị ike ọgwụ ga-ada. Ndewonu.